ekele ka m ga-enye gị, otito ka m ga-enye gị, Chukwu na-agbara m ọgwụ, bịa ka ị nara ekele m. Ekele ka m ga-enye gị, otito ka m ga-enye gị, Chukwu na-agbara m ọgwụ, bịa ka ị nara ekele m. Ekele ka m ga-enye gị, otito ka m ga-enye gị, Chukwu na-agbara m ọgwụ, bịa ka ị nara ekele m. Ekele ka m ga-enye gị, otito ka m ga-enye gị, Chukwu na-agbara m ọgwụ, bịa ka ị nara ekele m. Nkọwa mmeso ọma Chukwu n'ebe nọ, chi ga-eji chi ga-abọ, ngụkọwara ebube ya, agaghị m akọcha ya akọcha, amaghị m ebe m ga-ebido ebido, amaghị m ebe m ga-akwụsị akwụsị. Chineke adị egwu, ọ bụ amama amasị amasị, Chukwu juru igwe jụọ elu ụwa, onye bi n'igwe were ụwa mee mgbakwasị ụkwụ ya. Eze bịa nara ekele m, Chukwu bịa nara otito m, asị n'ọnụ m bụrụ sọ ọnụ, ozu gị nye gị ekele, arụ m niile bụrụ ọnụ ọnụ, ozu ịkọwa mmeso ọma gị. Eze m bịa nara ekele m, bịa nara otito m, bịa nara ọjịja mma. Ekele ka m ga-enye gị, onye ọma, onye amụma, bịa ka ị nara ekele. Chukwu nara ekele, Ekele ka m ga-enye gị, ekele, Chukwu na-agbara m ọgwụ, bịa ka ị nara ekele m. Ekele ka m na-enye gị. Viewers all over the world, enwere nụrụ kịta bụ egwu si na ngalaba n'afọ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi tubelu ọdịnala temple a na-akpọ Nkwa Group led by me. We have all the rights. Ọ bụrụ na ị like ya bụ egwu, chọọ ya jee na Audiomack, the iTunes, the Amazons of this world and rest of them, chọọ ya bụ egwu ma download ya. Yes. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite ma ọ bụ Ọmaka Jugo. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about ụmụada. All you need to know about ụmụada in Igbo spirituality. Before we dive into today's lecture, echefukwana that we are still in the month of April. Our group rituals for the month, aja anyị na-achụ n'igwe maka na igwe bụ ike, is ongoing. Echefukwana na anyị malitere ịchụ aja ihe karịgoro 3 years now. We have lots of testimonies, believe in me. But as you all know, we don't share testimonies on social media platforms or even in Eziokwu TV. You know why? It's not necessary. But I can tell you that Chukwu na-emere onwe ya ha ma ọ bụ n'igwe. Echefukwana, this ụtụtụ ejego Orimba temple chụọ aja ka for kwubi okwu n'isi ndị niile sonyela anyị, the friends of the temple, the children of the temple, and members of Ọdịnala Restoration Evangelical Mission worldwide. Yes, anyị ga-achụgido ya bụ aja. Ọ fọzie 4 days eji achịkọta ya bụ ọnwa April a. Echefukwana na anyị na-enwe program, 4 days program. This 4 days program includes the seminar, retreat, consultation, ministrations, saraka, sacrifices, and gratitude. And enwekwazi ozi dị iche iche, reparation. Then ịbịawa iweta a candle a ga-eji wee light up your path. Then enwere ihe nkuzi dị iche iche ị ga-amụta on how things work in creation. So ọ bụrụ na ị chọrọ ịnọ, enwere ndị na-eso na ya bụ aja all over the world. Ịchọ iso ya, ihe ị ga-eme wụ forward ya 3 prayer requests, you make token donation to the account number. Then ọ bụrụ na ị chọrọ iso na ndị na-abịa physical, yes, anyị na-enwe program anyị na-ebido each day by 10 o'clock. Emesịa the program, the next day I continue till the last day. A ga-achịkọta ya site na ịchụ aja ihe ọnụ na-eri na mmiri, then jee na akpọ kalenda chụọ aja, jee na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo eburu emesara aka. I can tell you
ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ndị agba esonyere anyị ga-enwetakwa nchịkọta ya na their WhatsApp numbers only. Then ndị ga-anọkwa na ya physical ya bịa na-abịakọtakwa forward ya petition, yes, prayer request. Then etu a ka anyị si eme. So ọ bụrụ na ị chọrọ isonyere ya bụ aja ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi ma ọkwa ndị o nwere ajụjụ igwe na nkụzi a, chat ya m na WhatsApp nọmba 0803 yes, sorry, 0805-7837-672. I repeat, 0805-7837-672 or 0813-8243-871. Now, screen, you have those numbers. Number important. Now, let's dive into today's lecture. Yes, remember the topic of today is all you need to know about Umada in Igbo spirituality. But let me tell you one thing you don't know. Like I always tell you, what you don't know remains a mystery to you and not to all. If you lack knowledge, you remain a slave. But if you are knowledgeable, you remain a master. Yes. So pay attention. I can tell you. Then when the message Eze-Ana, no bachita. Gene bụ Umada. Umada bụ a word. They can see gị na my previous lectures. I gwara gị na etri things I know is a prototype of what is happening in the spiritual realm. The test me and neighbor, case me no one more, do can up with any igwe. So here na check while agable, case me and neighbor, no wa, case me no one more. And what he had up all and the joke by Oka, Ndobia. I say, Igbo, that's daughters of Zion. Une personality one can matter aqua. Then on Igbo spirituality, and what Umada Igbo. More body omo body omo, they can discuss more body Umada means the same thing. Then Umada will a vital role had a play in Igbo spirituality. Because Una de Adabagaruko. Igbo spirituality recognizes the fact that na Umada the very essential, the maidens, the married ones. Kuroja Bumada can call again. And well, name Umada, and well, married ones and unmarried ones. Yes. Now, all they are on a marriage right. Catch on can call wire code. I'm for na I got here. Ebia iji maatụ na ị na-abịa ịgba nkwụ nwaanyị maka na ịgba nkwụ nwaanyị bụ niile esetụrụ ndị niile ikwu na ibe ya nwata nwaanyị chọrọ ịnụ. N'ụbọchị awa a na-agba nkwụ ya nwata nwaanyị, a ga-enwe ụmụ okorobịa, a ga-enwe ụmụnna ndị bụ nna, a ga-enwe ụmụ agbọghọ ndị nwaanyị, a ga-enwe ndị married ones ndị nwunye di, a ga-enwe ụmụ ọgbụ maọbụ ụmụada. Ndị a niile bụ a ga-esetụrụcha ha ncha niile kparara dibiri. Ọnya bụ na imezuo na mmemme dị na nwaanyị a na-akpọ ya ịgba nkwụ maọbụ ịma ọkọrọ dịka ndị si asụ. Mana ihe na-achịkọwaziri gị bụ na ya bụ ndị a na-akpọ ụmụada anyị chọrọ ka anyị specialize ya, anyị focus on ihe gbasara ha taa. Ụmụada bụ mma ekewa ha itotu dịka ha si wee dị n'ihe a nkọwara kịta. Ụmụada nwere ike ịkpọ ha ụmụada ada anyị, mmadụ nwere ike sị ụmụada anyị. Ụmụada ya nwere ike include ma ndị lụrụ di ma ndị anụrụ di. Ịghọtara ya? Abịakwazie na ụmụada nwere ike kewakwazie ha, the married ones and non-married ones. Those unmarried ones, ụmụ agbọghọ na be anyị enwere n'isi eji echukwa ha. Yes. Ọ bụrụ na a na-agba nkwụ eweta list ha, ọ bụrụ na ha confirm na list ha ezughị oke, I can tell you ha ga-abịakwute ụmụnna gwa ha na list ha ezuru okwa ezu. Every celebration and ceremony concerning ịgba nkwụ will be halted until oke ha ezuo. Ịghọtara ya? Maka na ụnụ adịghị adabagara uko eju na akpụrụ ọkpụrụ nkiriki ọkwa eziokwu. So ụmụada imekwata ha dị very essential maka na mmadụ gwa ọgọdọ ewu na-ata. Ndị Igbo na-ata ilu si na-adị ịtọ ịbụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. So ha nwere stake, ha nwere say na nwata nwaanyị nwanne ha nwaanyị ịbịa nụrụ. Echefukwara na ụmụ agbọghọbịa bụ ụmụ nwanne ya bụ nwa agbọghọbịa ịbịa duru. So anyị esetụrụ ha.
etu a ngwara ndị ọzọ a na-akpọzi married ones, ụmụada, that is ụmụ agbọghọbịa n'obu n'obodo a once single but today as that particular day ha anụgo di n'obodo ọzọ, mana ụbọchị ha ga-anụ na nwanne ha nwaanyị their younger sister na-anụ di, ha ga-esikwa na their various homes, husband homes nata. Ha natakwa ụbọchị anwa ọ nwanne ha nwaanyị ka ị na-anụ, ha nwere shia a na-akpọ ha ụmụada ma ọ bụ ụmụ ọkpụkpa. Ịghọtara ya? Okwu ha adịkwa ekwu okwukwu. Yes, maka na mmadụ nwa ọgọdọ ewu na-ata, ị ga-esọtụrụ ha properly. Ọ bụrụ na oke ha ezuru oke, ha ga-ejekwa je gwa ndị ụmụnna na oke ahụ ezuru oke, ihe niile a ga-eme wubi hotel tire esọtụrụ ha. Adị atakwa ntị ha ata. Now ka m kọwaziere gị, enwekwaziri ndị a na-akpọ spiritual ụmụada. Ebe a ka m chọrọ ifocus taa. Kedu ndị wụ ụmụada? Dịka m si agwa gị na-agwa gị etu esi eme n'ụwa ka esi eme n'ụwa mmụọ. Ndị spiritual ụmụada bụkwa ndị bụ relation, ụmụ nwaanyị, relation that nwata nwaanyị anyị bịara ịnụ that day. O nwere ụmụnne ndị nwaanyị a, ha bụ ụmụada ndị nwugoro anwụ. Dịka m si gwa gị, isetụrụ ụmụada ndị a na-afụ anya, isetụrụkwa ụmụada ndị ada na-afụ anya, ntị ọ dịkwa, maka na mmadụ nwa ọgọdọ ewu na-ata. Anyị agwakwa ha na taata na nwanne anyị nwaanyị Ifeyi nwa na na-ekekwa ya di taa, na a na-ama ọgọdọ ya taa, na ọ na-ejewakwa di na onye ọzọ bụrụ na-abịa ịnụ ya, ntị ọ dịkwa. A ga-agwa ha kedu ihe a na-agwa. Ọ bụrụ na be anyị nkụ dị na mba na-eghere mba nne, o nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ. Hello, o nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ. Ọkụkọ ụmụ ọkpụ a bụ ihe akwatara ha right ha, nni ha ga-adị degedege, daizi nni ha ụdị ọnwụ na ha chọrọ na-adị ya. Ọ bụrụ na be anyị ha nwere right nni ya na-enye ha, inyecha ya ije weta ba soap, ha ga-adị ya, soap nkịtị ga-adị ya, nnu ga-adị ya, esetara ga-adịsị ya. Ịghọtara ya? So etu a ka esi esetụrụ ha. Now enwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ. Anyị eweta ọkụkọ ụmụ ọkpụ a nye ha. Ọkụkọ ụmụ ọkpụ a nyere fa ka ha ga-eje mee gịnị? Jee gwa ụmụ ọkpụ gbuo ya ọbara emesa na ha gwa ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ na nwanne ha nwaanyị Ifeyi nwa na-ejekwa di. Ịghọtara ya? Then by then ndị ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ, that is ụmụnne fa, bụkwa relative to that girl na-agba nkwụ that day. O nwere ụmụnne ndị nwaanyị nwugoro anwụ. Yes, ha ga-abụkwa a partaker to bear witness that we were there when Ifeyi nwa got married to Ikenna na Ọzọbụrụ. Ntị ọ dịkwa. Etu a ka esi eme. Ọbara ha gbusara na wuo ihe ọgbụgba ama na Ifeyi nwa agbago nkwụ ma ọgọdọ, that is no tozugo na ibiriashi, ihe a na-akpọ ibiriashi. Ịghọta na-ekwu nwaanyị tozuru etozu na mbie. Then ikpurukwa ewu agwa compulsory na be anyị, amara m maka bonu. Ewu a ga-ewerukwa ewu a wee nye ndị ụmụ nwoke, yes, ụmụnna na be anyị. The highest goat ka iyi egota, a na-akpọ ya ewu eji ama ọgọdọ. The highest goat a ka iyi egota. Ewu a ka ụmụnna ga-egbukwa na ana ngwuru ahụ, ọbara ya gbasakwa na ana. Ewu a wee ewu eji agwa ndị ichie, ndị aka na ndị egere na ndị gboo na Ifeyi nwa na-ejekwa di taa. E wee bear witness that we are partaker. Yes, anyị so wee keta oke na ya bụ Ifeyi nwa n'ije di na-emezuru omenala ya. Ọbara gbasara ala bụ the life bụ nke fa. Then anyị wụ ndị nduzi ndụ, anyị nwe ya atachitezi, maka na mmụọ nwere ọnụ, anyị nwe ya atachitezi obere anụ ahụ a na-eketachara onye ọbụla na Ifeyi nwa ewu eji ma ọgọdọ Ifeyi nwa, ewu eji gba nkwụ ya. Obere ewu a anyị ketachara bụ ihe anyị nwa bụ ndụ, nke anyị nwa bụ ndụ, ndị dị ndụ bụ representative of ndị gboo. Ịghọtara ya? So ụmụ ọkpụ, ọ bụrụ na ị nọ ụmụ ọkpụ na-agwa gị n'afa, agbatara gị n'afa na ụmụ ọkpụ be nna gị ma ọ bụ ụmụ ọkpụ ikwu nne gị na-apụta n'afa gị na-ana oke maka ihe nke a ma ọ bụ nke ọzọ, biko were ọsọ were ije ya satụrụ ha. Okwu ha adịkwa ekwu okwukwu. Ọ bụrụ na ụmụ ọkpụ na-agba gị ụgwọ, ha nwere ike ije were gị aja na garị. Ha ga-ewere keesi gaa ripọtụọ na mmụọ na gị na fa dụrọ n'udo na emetara ha ọfụma. Everything concerning you will be halted. So know this one and know peace. Malụ etu anwa ndị ụmụada isetụrụ ha na keesi ha batara na ya. Isetụrụ ha dị very paramount. In fact, ịma na ụbọchị a na-akwa ozu
na ọ bụrụ na ụmụ ọgbụ na oke ha ezuru oke na onwere ihe ụnụ kwalụ na be anyị, ọ bụrụ na oke ha ezuru oke ha gbaa abụ wee na unu emegharị ya dọbụ. So ụmụ ọgbụ dịbere ije a n'ebe a na-akwa ozu n'ala Igbo, ị ga-afụ ndị anwa bịalụ gbaa okirikiri ebe ozu dị nọdebe nwaanyị na-akwa di ya, ọha wụ ụmụ ọgbụ, okwu ha adịghị ekwu okwukwu, ha dị very very important. Etu a ha si wee dị important na word of physical ka ha si dịkwa important na word of spiritual, a ga-emetarịrị ha mma. So ọ bụrụ na ụmụ ọgbụ na-agwa gị n'afa na ijere n'afa agwa gị na ụmụ ọgbụ be nna gị adịrọ happy with you maka ihi nke a maọbụ nke ọzọ, oge adịrọ anya ya enwe ike kọwazie bit by bit, mana ọ bụ ghara na ọpụtago n'afa gị na ụmụ ọgbụ na-agwa gị n'afa ka esetụrụ ha, were ọsọ were ije ji esetụrụ ha ka udo obi dị. Maka na emekwata ndị ọbụla obi abụrụ n'otu, maka na agbakọ kwa nwa n'oru na ọ dị awa n'afa. Gịnị ka m kwuru? Ọ bụrụ na ya agbagodo gị afa wee gwa gị na ụmụ ọkpụ maọbụ ụmụada na be nna gị na-agbawa ụgwọ mgbe ọ bụ ndị si n'ikwu nne gị gbawa ọsọ were ije jee setụrụ ha ka etu obi wee dịrị gị, ka aṅụrị wee dịrị gị. Ka m kwụsị ebe a, ụbọchị ọzọkwa anyị ya kọntinu kwa ihe gbasara ụmụada in deep details. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi a maọbụ na ịchọ ka agbaala gị afa miri emi, na-esonyere anyị n'oge awa nke eziokwu ka ị na-enweta more updates how things work. Nọmba ị ga-eji nweta m bụ 08057837672. I repeat, 08057837672 or 08138243871. Na anya na screen gị ga-afụ nọmba mkpọ. Ka the blessing of God Almighty be with you all. May you be favored. May you be blessed now and forevermore. Ya gazie. Ka emesịa.